Ọdụenyi bụ onye zuo ogote beta supu na money bekam ọgaranya bụ omume echichi kasị echichi nwanyị na-echi n'ala Igbo bụ echichi IYOM. Anamụ na-akpụ ya ime ebe ọgbụgbụ mana ọ bụ echichi ndị ọgaranya. Nwanyị chili IYOM n'ala Igbo na-agba Ọdụenyi. Site n'oge gboo tata echichi IYOM bụ onye zuo ochie. Ọnịcha Doka na-agba ọdụ, Asaba na-agba ọdụ, Ibụzọ na-agba ọdụ, Ọgbachi na-agba ọdụ, Iselukwu na-agba ọdụ, Ọnịcha Lọna na-agba ọdụ, Ọbanamụ na-agba ọdụ, Igbo dị iche iche ka na-agba ọdụ. Eji ọnụ etinye azụ n'ofe. O dela onye ọbụla anya ibe ọkpụkpụ bụ echichi ndị ọgaranya. Nwanyị ọbụla ga-eji IYOM ga-abụlili onye na-agba mbọ. Igbo niile na-asọpụrụ nwanyị ọbụla chili IYOM. Echichi na-akwanyelu ugwu IYOM bụ echichi dị ebube. Nwanyị ọbụla chili IYOM n'ala Igbo enweghị ọnụ okwu. Echichi na-akwanyelu ugwu a